onye na-eri ego n'ọgbọ onye na-eri ego n'ọgbọ ụmụasị awara aja kwezu ọnụ oge na-emeche emeche Bikono, nyere na ya ka anyị chọrọ sị nke ọma bikono. Ọnwa onye chi ya na-efu efu, ọnwa chi ya na-ahụ na aka iri, nyere chi ya maka ya ọhụ nke gị. That is error name. Ozabia, Iyasinobi, Ozabia, Osaibe, Odade, Yakakasanyao, Obaye Mukaleme, Okode. Ayekele gesigo mado oyoyo mokadema isoniya medalusa ayekele nage ayabala de managado yo no de managado ayabala de. That is a cultural dance group formed by the women Ndialoro Dewe Imamere Mandialoro Alumomde Amama I can see because Jamma
ejamma ejanya ejamma ajamma ejamma ojara bara kenugo kwale ke daba oba ke bebe aroba kwamo aroba kwamama ijele wa ye bedogo ijele wa ye bidogo ijele wa ye be oji ejamma no kwa bo kwa ya ke bebe onye di ke ja yoroba adiga go ya do adiga go ya do adiga go ya do ejendere yoroba kwa adiga go ya do adiga go ya do adiga go ya do adiga go ya do adonde na tengu wanne agade ke bebe agade kwa ngede kede On the days of cultural dance group. I can see my people. I can see my people. Everyone now, Maka. Everyone now, Maka. Friends,